ekene m na nwa na-ege m ntị kene nwoke kene nwaanyị ọ maka na-akpọ Igbo culture onye ọma na ọ na-adị mma na onye gbasara ihe na-ekwu gbasara omenala Igbo a ga m gosi nnukwu mmọnwụ isi na mmụọ ma afụ mmọnwụ a bịa na nke ụkọ ike na akwa ụkọ ịma ụmụnwa ma na akwa ụkọ bụ onye onyinye ka ọ bụ onye bịakwa ovuru ihe dị iche iche bịa ke na-akwa ụkọ tiwara aka ka n'ihe gị bido
onye abụọ ya mụ na ya tikọrọ mmụọ ụdị mmụọ ka m na-etikwa mgbe ahụ ọ karịbeghị 5 years na ụdị mmụọ ka m na-etikwa na anyị dị nnekwute mgbe ahụ na anyị nwe na-akụ ọgwụ na-eme majik mana ofu ụdị mmụọ ọkwa ka anyị na-eti na agụba nwansi mgbe ahụ ị agba iri nke asị ụdị mmụọ akwa ka m na-eti so ọ gwara m na ọ na-eme ibe nwa kpe ya ebunu ụbọchị a wee kpesi anya ebunu mana ọ fụlọ m na the occasion o wee sị tata ka ọ bịa kene uti mmụọ ya ahụ ama na fam ọfụma n'onye ekene ka ọ bịara ebulu mmụọ wee bịa wee sị ya na obere oge na ife ọma ya emekwa maka na mmụọ ka anyị tigide ọla obodo wee mara anyị na obere oge ọla obodo ya amakwa ọdọ na mgbe ahụ bụ na anyị nụkwa na-eme ibe anyị buru jebe mana tata na-eke ọrụ eke na-alọbụnagụ na-eme obere oge alọbụnagụ ya emekwarị gị mana ihe abịa nso ka m gwa ikwu olu obere ọgwụ ka ị wee pụta ife ọfụma n'ebe m kwuru ikwesịghị ịkarị onye abụọ o teghị itibe mmụọ mmemme ụwa aka n'ọfụrụ elozi nye unu mmanya akwa ụgwọ n'otu unu juru aja mma akwụ ụgwọ n'ọfụrụ Wata mgbe bapụrụ onwe ihe ọzọ echekwa anyị akwụ ụgwọ moto onye ụlọ mmanya ụlọ emesịsị anyị
ọdọ nna m udodi udi ka nsogbu ebe a ụnyaahụ ka m bịa ọ mapụdoro n'iru geti so mụ abịa enyere ya egwu n'iru geti ya n'alụ m ya ụna ka m chọrọ ya na ebe nchi na efa Enugu steeti ka m na-ana onye nzọpụta ka ị bụ a na-ekweta egwu